Abum Professor Kingsley Chiedu Oralo Nabi Fekego Len Leno Channel Mama Africa na television DSTV channel 275 people only line na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa ọ na ile anya ebe a ị na-ahụ nna m ukwu na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe Mama Africa Igbo anyị zuru keme. Wow, ndị Igbo nke na-ewu ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Igbo anyị zuru keme. Igbo makanụ mụọnụ zụọnụ ụmụ unu ga-azụ unu anya malitego ọzọ na mmemme ụtụtụ anyị akpọrọ agụpụ ụzọ agụpụ ọnụ chifu ụtụtụ ọkụkọ enwe di aka jaja butere ọnụ mmanụ a na-agụ ya ka egwu afọ ekporozi ụkwụ zuru ike maka na chifu ha n'ụtụtụ onye ọbụla malie ma ọ bụrụ na ịbụ nwafọ Igbo belụsọ m nwere ka ọbara eji mogo ji were gwakọ na ndị umengwụ enwere ike mana asị na ọ naanị nwaanyị ma onye tụwara ime eleghị anya maazị Okeke na-alụ Nkiru mana m nwere ka Nkiru si were na-eje ije rọhị enwekwara ike onye mba mmiri maọbụ onye mba ọzọ nọ n'akụkụ ha onye agbata obi nwere ka ha si eme agbajikwala m aka ọ bụrụ ya tụwara ime Emeka Emeka nwere ike ọ na-eme ka nwoke ahụ tụwara nne ya ime n'agbanyeghị na maazị Okeke bụ nna ya ama m na okwu dị n'ime okwu m kwuru kama na otu nso anabata gị na mmemme ụtụtụ a bụ agụpụ ụzọ agụpụ ọnụ nke tata anyị juru eju bara anyị zuru ka eme afọ dị mkpa afọ ogologo ime ihe a ga-ejikwa na-eme isiokwu gbara ọkpụrụkpụ ọ bụkwa na ihe a na-eme ugbu a nke na-eme ugbu a ya mere m na-agwa gị ihe bụ afọ m enwere ka ọ bụ nọọ tata izizi inwe ikiri anyị na mmemme aha m bụ Maazị Okwi Francis Iden abụ m onye isi na-ahazi mmemme a ndị ọzọ nọkwa n'akụkụ na-akwanye ọkụ maka na esikwesị ite anụ n'ọkụ ama m na mgbe aha nọ n'ime obodo o nwere mgbe a na-eme mmemme dị iche iche esikwesị ite anụ n'ọkụ nwatakịrị ejiri igozi ọ bụrụ na emeghị ngwa nwere ike jiri igozi ga gbuo onwe ya maka jee weta nka ọgbaraga weta nka ọgbaraga ọtụtụ aka dịrị na isi ya bi ngwa tupu ịmara ihe na-eme na anụ eyego ọ bụrụ ka o si wee dị na-atụfugo oge ka m nabata onye m na ya ga-anọ n'ọgbọ n'ụbọchị nke taa mana anyị nwekwara nnukwu onye ọbịa a ga-egosikwa ya unu ma oge ruo nne biko kelee ndị Igbo. Ndị Igbo daalụ n'ụtụtụ ọma nọ na-emeela ka eke unu mere unu abọọla chi aha m nwa bụ Florence Achideme daalụ m. Ọ dị mma ọ bụ ngwugwu anyị na-eke anyị na-echere mana otu ọbụla ọ si dị ahụrụ m na unu ahụgo onye ọbịa anyị nwere na-etufugo oge ka m nabata ya n'otu aka ha nna ukwu nnọọ biko kelee ndị Igbo gwa ha nke a na-etugu na nke ị na-eme nke ọma. Ndị Igbo makanụ ndị Igbo zụọnụ ụmụ ọnụ zụkwa ọnụ ise ọmụnwa wuo Maazị Chigozie Mbadụgha onye nke eji Ọchụdeze kwesịrị wee mara Ọchụdeze kwesịrị ụbọchị taa wuo afọ ka ọ mara anyị ma fọtara anyị ife ọma fọpụrụ anyị ndị iro ise ama m n'iso wee kwee n'ihe o kwuru na kwuokwa ise maka na etu ndị be anyị si ekwete na ekpere ma ọ bụ si ya rekwa ka isi kpee ya ọ dị mma omenala anyị agaghị na-echu ya bụ na anyị ga-aga ya bụ ezumike anyị ji abụ anyị ga-akpacha akpịrịchị azụ anyị atọghepụ ngwugwu aha anyị ikegoro ụnụ amara ihe dị n'ime ya si wepụrụ gị aka oyibo nsogbu ka ọ ga-abụ anyị na-ewebiri ị na-esonyekwara anyị na ekwentị anyị dịgoro uyegoro oge ugbu a na-atapịa bụ okwu ya bụ apụkwala maka na otu ntabi anya ka anyị ga-eji ya bụ ezumike echigata azụ. Ndewo.
abụ m prọfesọ Kingsley Chiedu Ọghalo ya bụ Ifeke Ego Ewi na-elenụ channel Mama Africa na television DSTV channel 275. People onye lele anyị na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa. Ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu a na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo anyị zuru ka eme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV. Ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọrụ ebe a nọ Mama Africa Igbo TV. Daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru ka eme. Anyị zuru ka eme. TV. Daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru ka eme. ndị ogi bụ onye ọma anyị echeata gị azụ ọ bụrụ na ugbu a ka ị gbapere igwe onyonyo gị na-ekiri anyị n'ihe anyị na-eme ọwa agụpụ ụzọ agụpụ ọnụ chifu ụtụtụ ọkụkọ enwe di aka aja aja bute ọnụ mmanụ ihe a ji ekwu ya bụ na ọ bụrụ na isi na enweghị ihe ga-etekọ gị n'aka na ewe onye ọcha onye omeji ọgụ ị mara na agụụ afịa gị ọnụ ọya ka eji wee kwuo na aka aja aja butere ọnụ mmanụ enwere ike efu onye mekaniki onye ọ dị dọtị ọkachasị ụmụ agbọghọ ọbịa ndị selense onye na onwe ihe jikọrọ mụ na nwoke a ọ na-arụ mekanik ọ dị dọtị mana ọ bụrụ na nwoke nyocha na-afiche onwe ya nke ọma na mgbede pụta n'ebe oriri na nkwari efukwa nwa agbọghọbịa ahụ sị na onwe ihe gbasara ya na nwoke dị dọtị ka ọ na-amakụ ya n'akụkụ maka o nere anya nwoke ekego ekike nke ọma ọ dị ya ka nwoke a bụkwa aka ji akụ mana onye ọ hụrụ n'ehihie si na ọ dị detụ. Nke a bụ okwu na-esote okwu anyị echetaghị azụ ka anyị suwekwu aka oyibo nsogbe ha chọrọ ileba anya n'ụbọchị nke taata ka anyị ka ntuli aka na-akpụdebe nso maka ọnwa na-echi ọkpọtụ bụ ezigbo onye ndu ka anyị tụlekene mara ihe bụ ezigbo onye ndu, kedu ka esi ama onye ahụ, kedu ka ihe a na-atụ anya n'aka ya na ihe ndị ọzọ maka na ọ bụ akọrụ egeruo ile anya ọ na anyị amatachaghị ihe ka anyị kwuo ya etu a mgbe ọtụtụ ntuli aka nke gara aga anyị amatachabeghị ihe mana ugbu a anyị amataghị ihe ya mere na anyị ga-ahọpụta ezigbo onye ndu ya ka anyị ka anyị were ya mere isiokwu n'ụbọchị nketa na-akwadobe obi gị ka anyị mara ma ị ga-eji uche gị mara onye ị ga-atụnyere bụ onye ga-edu anyị eduba anyị n'ala eze maka na anyị nwere ọtụtụ ihe na Naịjirịa ga-eme anyị ka anyị bụrụ ndị eji eme ọnụ na ụwa gbaa gburugburu mana anyị enweghị ezigbo onye ndu mana ugbu a na-achọ ime ntuli aka anyị chọrọ ịhọpụta ezigbo onye ndu ya ka anyị ji wepụta ya bụ isiokwu na-atụfugo oge ka m nyefee ohere a n'aka m Achude Ezekwesili maka na aha ya na-atọ m ụtọ echiche ahụ ochiri na-atọ m ụtọ nna anyị ukwu ka anyị rikwa n'aka ọzọ maka asị na ọtụtụ ekene ka mma karịa ọtụtụ esemokwu ya bụ kọwatụrụ anyị ihe bụ ezigbo onye ndu. A na-ekwu ezigbo onye ndu o nwere ndị nwere ka ha ghọtacha amaghị ihe a na-akọ ka ịkọwatụ ya etu e ga-esi amata ma ọ bụ ihe bụ ezigbo onye ndu. Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m ọnụ ọzọ Achude Ezekwesili na-agwa dịka ajụjụ si dị a sị gịnị iwe ezigbo onye ndu onye ọwụna nwa Igbo ṅụjuru mmiri ara afọ n'anya na-etunye okwu si wee dị ọfụna ọkọwara onwe ezigbo wụ ife dị mma onye ndu wụrụ onye na-ahazi na-edu ndị mmadụ na-edu igwe mmadụ. Ezigbo onye ndu wụ onye ma edu a na-enwe n'eze obodo nwee eze awụghị ezigbo onye ndu wuru eze tigbuo ụzọ gbuo obodo ahụ anaghị aga n'ihu dịka ntụnye aka enu na-abịa na mkpụrụ ụbọchị abụọ ka ọfọ atụọ
eme ntụnye aka n'ịhọpụta onye ya awụ onye isi ala anyị wụ Naịjirịa. Ezigbo onye ndu anyị chọrọ na atụma vootu awụ onye nke ya emere anyị ife nna na-emerụ nwa ya. Maka na ezigbo onye ndu mma etinye ya na ezigbo nna, maka ezigbo nna wụ onye agha na-awụ ọmụcha ụmụaka ọma họrọ ụmụ nke ndị ya na-ede na mma họrọ ndị nke ọ kpọrọ asị maka na onye nwawu nna ha. Mana ịkpọ ụmụ niile kpọkọta ha etu ọkụkọ si achịkwa ụmụ ya, onye ahụ na-iwe ezigbo onye ndu na-echekọta ife m na-ekwu. Achọrọ m iji ọkụkọ wee maatụ ezigbo onye ndu. Ihe afọ ọkụkọ ya abụọ akwa bụọ ụmụ, ụfọdụ ọmụ ụmụ teghete, ụfọdụ ọmụ ụmụ 10. Ọ chịrị ha niile a na-eso enweghị nke ya agbafe ogodo nke kwụsịrị na ọchọkwa jekwa ebe ahụ ọ nọ jekwa kpọtakwa ha niile soro na-aga. Nwanya ife njọ ịkọwara ọ dị mma. Ịma na asị na ife ọbụla ga-adụ mma na nwaanyị ga-anọrị di ya. Nne, onwe ihe na-agbakwunye n'ihe o kwuru, ihe atụ a ga-esi amata onye bụ ezi onye ndu, ya bụ kedu etu esi amata ezi onye ndu? Maka ọ kọwago onye ndu, mana ka anyị esi apụta ha n'ugbu a, ọkachasị ebe a na-ewere ọtụtụ ndị mmadụ na-achọ ịzụ ọkwa maọbụ inweta ihe, a na-achọ onye kachasị. Ka anyị esi amata onye bụ ezigbo onye ndu? Daalụ maazị. Dịka otu ya nwa si kwuo, ezigbo onye ndu bụ onye maara ebe ọ na-ewutu ndị mmadụ, ebe onye maara nsogbu mmadụ, onye ga-abịa sị ka otu iji nọọ like this ka ihe na-eme, ọ mara ebe bụ mkpa gị, ọ mara ebe ọ ga-eme ka ọ dịrị gị mma, mara ebe ezinụlọ dị ka ọma, ma ndị gị na-anọ na yard, ndị agbata obi gị, ị na-enepụ anya ma ihe bụ nsogbu ha. Otu a ka a ga-eji mara ma ebe ibikwa a na-amara atụ gị nwa bụ onye ọma, ị na-eme ihe dị mma. Otu a ka a ji amara ezigbo onye ndu. Na-ekwu ịbụ ezigbo onye ndu a na-ekwuru ọ bụrụ pụta ụwa ka na-amụta ya amụta ka ọ si amalite nnọkọta nnọọ mmadụ abụrụ ezigbo onye ndu? Igbo mụrụ nze mụọ ọzọ na-ekwu sị na a na-amụ eze amụ, ha awụ eze awụ. Ezigbo onye ndu a na-amụ ya amụ, anaghị awụ ya awụ. Ịfụ onye wụ onye ndu amụrụ amụ, ọ na-adị ya n'ọbara, maka na ife mmadụ ma eme anaghị afịa ya ahụ. Mana ịfụkwazi onye jere mụọ etu esi awụ ezigbo onye ndu, ọ na-awụ omekakwa ife gosiri na ọgwụ na ife amụrụ ya n'ime. Maka ya ka m ji wee were ọkụkọ wee maatụ, were nna wee maatụ. Maka na nna wee onye ahụ ya awụ ọtabiri onye nwa, onye eche ka nwa si ya nya nyetụ ya, maka ọ ma na agụụ na-agụ ụmụaka. Andọ nna onye kpatara na nna na-awụ ọpụwa ọkụ nna na-apụ awụghị ije kụta nke ya nwa ya eri, maka na ọ wụrụ ma nke ọ ya eri ọnọdụ witi ndị oyi ya na ikwu na ibe ọ ya eri ju afọ. Mana ụmụaka ha enweghị ndị ha nwere ha ya ejekwu ka ọ na-apụrụ ọkụta owo na ọnya ka eji wee sị na ezigbo onye ndu na a na-amụ ya ma anaghị awụ ya awụ. Ọ wụrụ ya. Ọ dị mma. Ile anya n'onyonyo ị ga-ahụ na onye ndu kwụrụ ọtọ na-ekwu okwu ebe agbakọrọ, hụ na ndị niile na-eso ya n'azụ na-ekwere n'okwu ya, dịka eze ọchụudo si wee kwuo, esi na ọkụkọ na-abụ ọ na-aga, ụmụ ya na-eso ya n'azụ. Ị ga-abụ ọ bụ na ilele ọkụkọ ebe ọchị ụmụ na-aga, ị ga-afụ na ọ tụrụ, o dewere ụmụ ha ka ha tụrụkwa. Ya bụ onye ndu bụ onye ihe na-emetụta ndị ọ na-edu na-emetụta ya, dịka isi wee jikwa nna matụ si na nna mana agụụ na-agụ ụmụaka ya, ọ gaghị echebe mgbe ọ sị nna nyetunu m ka nri na agụụ na-agụ m, ọbịa omegịnị o were nye mgbe a na-ajụghị ya maọbụ gwa ya na o jigoro uche mara. Ya bụ na ezigbo onye ndu na-abụ ọnọkọta o were uche mara ihe dị mkpa, dịka iji wee weta ya n'ọnọdụ Naijiria. Maka anyị akọwa gị achọziri m ka anyị suwepụ akụ Igbo nsogbu a ugbu a, ihe gbasatara ezigbo onye ndu a. Kedu ka a ga-esi amata ezigbo onye ndu na Naijiria, ọkachasị ugbu a na-aga ije eme ntuli aka? Anyị ahụsago ndị niile pụtacharanụ
mana kee ndị nwegasị achọrọ m ka ịkpa afọ mmadụ kama na iji maatụ rụgasịa ya aka ihe a ga-atụ anya na ezigbo onye ndu ọkachasị ndị niile pụtara ịzọ ọkwa Naịjirịa ugbu a. Ekenekwa nga ọzọ nwanne m nwoke okwu anyị na-anya na ọchịchị a na-azọ dịka onye isi ala Naịjirịa nke a na-akwado ime na mkpụrụ ụbọchị abụọ na-abịanụ. A sị n'anya ka eji ama ọka kara aka na onye oshi na-eje atụpe ya. Ị na-anya na mmadụ n'one na-apụta ịzọnyawo onye isi ọchịchị, o nwere ife nchọrọ ịkọwara anyị nọ n'ime. Mmadụ nwere ike iwe ezigbo onye ndu mana ikekwa ahụ ọnwụnwụ ma afọ adịghọziri ya, ike adịghọziri ya, maka ịma na iwe onye ndu wo ngị ya ebu ụzọ zọpụ ije ndị na-edu wee sobe gị na ọ bụghị ndị na-edu ya azọpụ ije ka a were ihe na-achọ ije obodo teghete ọ gị nwa ya ebu ụzọ zọpụ ndị so wee sobe gị. Mana iwuru ezigbo onye ndu ikezikwa ịgagide gata na obodo abụọ ike agwụgo ịfụnanị na ndị ahụ ị na-edu na ike ya agwụkwa ha maka na ha erubeghị ebe ha na-eje maka na ọsọghị ụmụ ebe ịkpọ ha eje. Ọya ka m ji bido na enwere ike nwee ezigbo onye ndu mana ike adịghọzie site n'afọ n'ọdịmọ site n'ife ndị nke o megasịgoro na-agwụ na ya ike. Mana ezigbo onye ndu ya enwe ike nwee echiche nwee ezigbo atụmatụ nwee uchu ka ọ ga-awụ ndị na-edu awụ ha ya na-agwa gị ife ihe eme maka onye ndu ndị ọ na-edu na-agwa ya ife niile ọ na-eme awụghọzi onye ndu kama nọọ iweta ife ị chọrọ ka eme atụghere gị alụ onye ọwụ na-enenesia ya agbazichaa ya etu ọ ya esede igbe duru ha na-aga na ife na-ekwu uwu na iweta na ọchịchị Naịjirịa na ndọrọndọrọ ọchịchị nke a na-achọ ime na mkpụrụ ụbọchị abụọ na-abịanụ nwoke anyị na-anya weta ezigbo onye ndu ike dị ezigbo onye ndu ya enwe nkwuwa okwu ezigbo onye ndu ya awụ o mee ife ịkpọọ ya ọsị na ọnyanwa mere ọ bụghị onye ndu ya awụ ha ya ife okeri ya ndị mmadụ a na-emezi oje na-ezuru ike ịma na ọwụ ha ya wee ezigbo onye ndu ọtakwa na ife nkwuru na onye ndu nwere ike mara ife ọ na-eme mana ike adịghọzi ime enu ọ ha dosigharị ndị mmadụ ka a na-eme ya ha si nwunye na ọnyanwa mere nke a na ọnwụ na ndị ọ hanyere ọrụ emeteghị etu o si dị mana ọ bụrụ na ọnyanwa ji aka bute ụzọ ka izieri ndị mmadụ ọrụ ha ya na-arụ ha na-arụ ọ na-ene isikwa anya n'ọrụ ahụ ọ gwara ha rụọ ma akwụkwọ na ife ahụ o chere ka ha na-arụ ọnya awụ na ife a na-eme eme gịnị aga ọfụma. Ọ wụrụ na ife na-ekwu uwu na atụmatụ vootu a ya eje ịtụ ụbọchị abụọ na-abịanụ onye na-anya ọ tụnyere onye ya edu anyị mara na obodo anyị wụ Naịjirịa mmadụ bara ụba weta onye ike dị ya emewe ife dị na gịnịkwa ama ọ dị mma ịma na a sị na ntị ga-anụ ife agaghị adịka okpata ndị ọchịehi maka na ọ bụrụ na ịfụ onye ọchịehi efu na okpu ya na ọ na-aha mbadamba mana onye ntị ga-anụ ihe abụrụ ma ọha etu ahụ ama m na onye a gwara nnụnwa bụ ndị a na-agwa anyị niile ka a na-agwa ka anyị hie asaa n'anya họpụta onye ike edo onye nwere ezi echiche onye nwere obi mmetụta ihe na-emetụta ụmụ amaala Naịjirịa maka na asị kọwasịba etu ihe si dị ugbu a ọ ga-ewere oge niile anyị nwere iji mee mmemme n'ụtụtụ a maka na gị nwa m ihe m ga na-akọwara gị ego gị dị n'ọba akụ nene ndị chigasịrị anyị efugonu ha ya bụ na ị nwere ego n'ọba akụ ị gaghị enweta nwunye ị gaa na nke nwa bekee kpọrọ ndị na-eme POS asị gị na ọ bụ akpa ego ndị Igbo kpọrọ akpa ego bụ ndị oyibo kpọrọ akpa ego bụ 200 naira ya bụ akpa ego ụfọdụ akpa ego na ọkara ka ị ga-eji wepụta 1,000 naira amaghịzi m ego ole ga-afọrọ ọgụ nwa ije n'ụlọ ọba ka ị ga-akwụ n'ahịrị agụ ụkọ ụtụtụ agụ ọgụ nke ihe agụ ọgụ a ga-ekwu ole ghara ole n'ọnọdụ anyị nọ ugbu a mana ọ bụrụ na anyị họpụta ezigbo onye ndu dịka nwanne anyị nwoke kwuru mara na ihe nwekwara ike
n'otu ntabi anya maka na ọrụ ebube Chineke ọ na-arụ ya n'otu ntabi anya ya ihe anọdụ ọjọọ agbanwee wụọ nke ọma maka na akwụkwọ nsọ si na onye ọma nọrọ na ezigbo onye ndu nọrọ n'ọkwa eze obodo na-enwe aṅụrị mana ajọ mmadụ na ka m ghara ikwu nke asị m ekwula kama na ihe m na-akọwata bụ ihe asaa n'anya ịma na a na-ekwu okwu ahapụ nwaanyị n'akụkụ dịka debere ya so ụmụ nwoke biko onwe ihe ga-agwa ụmụ nwaanyị na okwu anyị na-ekwu ka a ga-esi ihe asaa n'anya maka na ọ bụrụ na eke Naijiria udo atọ udo na-abụ ụmụ nwaanyị ama mma wee eziokwu ma akwụkwọ nsọ si na o nwere mgbe ọ ga-eru na na-arịọzi anyị ka anyị lụọ unu na-achịnye na asaa ma kpogo asaa na-arịọ ya bụ na ụlọ ka nkụ gwa asaa alụchago m ofu gaa n'ihu gwa ụmụ nwaanyị okwu gbasara ihe anyị na-ekwu maka ya enekwa ma ụmụaka macha ihe enekwa ma di anyị anyị nwa makwa ihe na-eme n'ezinụlọ anyị nwa makwa na ihe gara ọrụ na anyị nwa makwa ihe na-eme anyị bụ ndị na-apụta n'Igbo na-ahị afụ ihe na-eme so ihe mee bụ m ga-apụta bụ m ga-atụli aka onye kwesịrị ịbụ onye ga-achị ọchịchị Naijiria na ọ dị mkpa unu nwa makwa na onye a ka onye ga-apụta onye a bụ onye ga-eme ihe ga-amasị ụmụ nwaanyị maka ihe anyị na-aga zụta anyị afụzie na ihe gara ọnụ kịta beta onye abaezie na anyị ga na-enweta ihe ọfụma otu anyị na-achọrọ ọ dị mma ọ gwago ụmụ nwaanyị biko ọnụ ihe asaa n'anya m tọrọ ịka di unu na-enweghị ike igote ugbu a n'ọchịchị nka enwere ike unu họpụta ezigbo onye ndu ị ga-ada ebe niile ọ gaa ahịa na-alọta maọbụ ọ gaa ọrụ na-alọta o gotere unu anụ ọkụkọ enwere ike o bute na ha n'ukwu ya bụ bule n'otu bulata mana ugbu a ma gote ma obere suya nweghị ego igote nweghị ike igotere gị akpa nweghị ike ịkwụ ụgwọ akwụkwọ ụmụazụ onweghị ụlọ ọrụ nwere kemgbe 90 kpiri dị na ọ bụrụ ndị Igbo ọ ka nọ na foundation level maka ihe siri ike gịnị wee bụrụ ihe kpatara ya ọnọdụ enweghị ezigbo onye ndu na Naịjirịa mana nwanne echi kpọrọkpọtọ agba n'ihu enyi anyị tụlie aka họpụta onye ga-eme ka ihe dịrị anyị na mma ihe niile ahụ bụ ihe na-eri anyị nri n'obi maọbụ na-esiri anyị ike Chineke nwere ike jiri onye ahụkwara ngwa ọrụ ihe adị mma udo adị maka na alụkwaghịm a na-agba ugbu a ọwụ na nwoke enweghị ike ịrụ ọrụ ezinụlọ ya nke ọma ọ dị mma gị bụ onye ọma ohere dịkwara gị ịkpa anyị na ekwentị na ịhụnala akara dị na ihe igwe onyonyo gị gbaa anyị ma tinye ọnụ na okwu a mana oge na-adịghị anya anyị ga-aga ezumike a ga-eji wetara gị akụkọ ụwa n'ụtụtụ a mana tupu anyị aga ka m wefute okwu a ga-abụ anyị kwuchaa ya anyị aga ya bụ ezumike wetara gị akụkọ ụwa nna ya okwu enwere ọdachi na-adị na mmadụ ịbụ ezigbo onye ndu ọdachi na-adị ma ọ na mmadụ ịbụ ezigbo onye ndu kee ọgbata uhie na-adịgasị na mmadụ ịbụ ezigbo onye ndu Igbo mụrụ nze mụọ ọzọ ekene m ọnụ maazị okwu ekenekwa ngọ o nwere ofu asụsụ ndị bekee na-asụ si na ọ naghị adị mfe wụ isi bụ eze ọnya wụ ọgbachi na-adịghị ezigbo onye ndu maka na oge nsị na nna na-apụ ọkụ ka ụmụ ya wee rie o nwere ike ụbọchị ahụ ọ pụtara ụra ike adịghị ịpụ mana o cheta na ụmụaka ya eri nri na ọwụ na ọpụ ọkụ obinie pụba o nwekwara ike agụụ a na-agụ ya o wenatagodo nke ụmụaka ahụ ya eri ọnya ka a na-eme ọnya awa ọgbachi na-adịrị onye ndu ezigbo onye ndu kama na ife ọma na-eso onye ezigbo onye ndu owu na ife niile ahụ o mere wụ ife a ga-eji wee na-echeta mana ọnya ka ọ na-awụ ụfọdụ enweghị nkwudosi ike na-awụ adịkata ife ga-adakwasa ha n'iwe ezigbo onye ndu ha sị ka richara nwa obere ngarị wee na-aga
mana ikwudosi ike wuru onye ndu hapụ ife wụ ọgbachi nọ na uru dị na karịrị ọgbachi dị ekenekwa m ọ dị mma gị onye ọma na-ekiri anyị dịka m gwara gị okwu anyị na-aga ọ na-aga n'anya ya ọ bụ ihe kwuru ka a na-eme unu anụla ọtụtụ ihe na-ekwu eze kwesịrị ọchụudo na-akọwapụta n'ụtụtụ a ya na nwanne m nwaanyị bụ ọsịs na aha ya bụ sọses tụgharịa ya n'Igbo ya bụ sọses ogene na Igbo nye aka aga m n'ihu anyị na-aga m n'ihu nọ ya bụ ihe gosiri na oge na-adịghị anya obodo anyị Naijiria ga na-aga n'ihu maka m onwe m ama m nke m ga-akpọ onwe m nnọkọta inwekọtagharịa maazị okwu imeta nke ọma ama m ka m esi akpọ onwe ma etu onwe m afa ọ dị mma o wee bụrụ ya ka anyị gaa ya bụ ezumike ihe ọzọ ị ga-anụ bụ akụkọ ụwa na nkenke akọchazie ya echigata azụ anyị achịkọta ihe mmemme a otu okwu maọbụ abụọ anyị ka nwere ịtụle gbasatara ezigbo onye ndu anyị ekwupụta ya mana ohere dịrị gị sonyere anyị n'akara ekwentị na-ahụ n'ahịrị na-apụta ịkpa anyị n'ekwentị itinye uche gị na ya bụ okwu anyị kpọrọ n'ụbọchị nke taa apụkwala n'ihu igwe onyonyo gị maka ezumike a na-aga bụ anyị chigata anyị akọrọ gị akụkọ ụwa ndewo. Abụ m prọfesọ Kingsley Chiedu Ọghalo ya bụ ifeke ego ewi na-elenụ channel Mama Africa na telivishọn DSTV channel 275. ọ dị mma ọhaneze unu ahụ n'aka osimegbu biko ịbụ onye lele anyị na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu a na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a Mama Africa Igbo anyị zuru ka eme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọrụ ebe a nọ Mama Africa Igbo TV daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru ka eme. Africa Igbo anyị zuru ka eme. Ndewo gị onye ọma na-ekiri anyị nụrụ nnọọ akụkọ ụwa n'ụtụtụ a. Onye dinta hụrụ akpa PVC na ime ọhịa dị na Nnewi. Agaghị enwe ngagharị ụgbọala n'ụbọchị ntuli aka.
ndị na-azọ ọkwa onye isi ala Naịjirịa ebinyego aka n'akwụkwọ nkwekọrịta udo. Oke ifufe mmiri atụọla ụkwụ na Madagascar. Aha m bụ Maazị Okwi Francis Idenye. Ugbu a nụrụzi akụkọ ndị a n'uju ya. Ihe onyonyo malitere ifesa na soshal midia n'ụbọchị 22 nke ọnwa a bụ mgbe a sị na otu dinta nwetara akpa jupụtara na PVC bụ akwụkwọ ikike a na-enye ndị mmadụ ịtụ vootu bụ nke o nwetara na Nnewi, Anambra steeti. Nke a na-abịa dịka ọ fọrọ ụbọchị ole ma ole ka eme ntụliaka ọkwa onye isi ala Naịjirịa n'ụbọchị Satọde na-abịa abịa. Akụkọ kwuru na otu onye dinta chọpụtara akpa ahụ jupụtara na PVC ndị mmadụ n'ime ọhịa dị na Nnewi mgbe ọ gara ịgba nta. Onye dinta ahụ buru akpa PVC ahụ gawa n'ụlọ ọrụ mgbasa ozi akpọrọ Authority FM dị na Nnewi, bụ ebe ndị awụpụtagasịrị ọtụtụ PVC dị n'ala, bụkwanụ nke bụ ikike ndị mmadụ nwere iji tụnye mee ntụliaka. Ha were ya bụ onyonyo tinye na ịntanetị. Ọ sị na nwoke a kwuru na ọ hụrụ akpa ahụ ọtụtụ puku PVC ndị mmadụ n'ọhịa dị na aka mmiri Umudim nke obodo Nnewi. O kwuru dịka ọ dị ugbu a na eburula PVC ndị ahụ gawa n'obi eze Umudim n'ụtụtụ tata, ya bụ ụtụtụ ụnyaahụ mgbe ọnwa gbara mkpụrụ abalị 22. Otu onye isi ndị obodo nke ngalaba nzukọ ọra na Nnewi bụ Maazị Atueyi gwara ndị nta akụkọ Igbo na ha mara maka ya bụ akụkọ PVC. Mbọ niile ndị nta akụkọ Igbo gbara inweta ozi n'aka ụlọ ọrụ INEC anụ ọnụ mmiri okwu ha amịtahụ mkpụrụ ọbụla tupu ewere ya bụ akụkọ pụta ìhè. Onye isi ndị uwe ojii na Naịjirịa bụ Usman Alkali Baba ekwuola na agaghị enwe ngagharị ụgbọala maọbụ ụgbọ ndị ọzọ dị iche iche eji eme njem site na elekere 12 nke ehihie ruo n'elekere 6 nke mgbede n'ụbọchị 25 mgbe a ga na-eme ya bụ ntụliaka. Ọ bụ n'akwụkwọ ozi Olumuyiwa Adejobi bụ onye na-ekwuchitere ndị uwe ojii depụtara nke a. Kama ndị ọrụ ha dị mkpa nke gụnyere ndị ọrụ INEC, ndị na-ele etu ntụliaka si aga, ndị ọrụ ahụike, ndị ọrụ mmenyụ ọkụ na ndị ọzọ nwere ike ịgagharị. Baba kwuru na nke a bụ iji hụ na e nwere ezi nchekwa ma hụkwa na ihe niile gara nke ọma. Onye isi ndị uwe ojii dọkwara ndị nchekwa nke onwe ka ha ghara iso na onye ndọrọndọrọ ọchịchị ha na-eche nche wee bịa ebe ọ na-eme ntụliaka ụbọchị ahụ. O kwukwara na amachiela ndị nchekwa nke steeti ihiwere maọbụ ndị nchekwa nke onwe ịrụ ọrụ gbasara ya bụ ntụliaka. Otu pati dịgasị iche iche ruru 18 ndị na-azọ ọkwa onye isi ala Naịjirịa ebinyela aka na nkwekọrịta maka udo n'oge ntụliaka a. Bola Ahmed Tinubu nke otu All Progressive Congress APC, Atiku Abubakar nke otu People's Democratic Party PDP, Rabiu Kwankwaso nke otu New Nigeria People's Party NNPP, ebe Dati Baba Ahmed nọchitere otu Labour Party na ndị otu ọzọ bịakwara tinye aka n'akwụkwọ nkwekọrịta maka udo. Nke afọ a pụrụ iche n'ihi na emere ya ugboro abụọ. Emere nke mbụ na ọnwa Septemba nke afọ 2022 tupu ebido emume achụmnta vootu. Ndị nọ na kọmitii a gụnyere onye isi ndị uwe ojii bụ Usman Alkali Baba, onye chịburu Nigeria bụ Abdulsalami Abubakar, Bishop Matthew Kuka, John Jimog na onye chịburu mba South Africa
ma bụrụkwa onye isi ndị otu Commonwealth Election Observer Group na Nigeria. Otu onye anwụọla dịka oke ifufe mmiri dakwasịrị mpaghara ọwụwa anyanwụ kpọpụtala ma kpọchie ma mee ka ihe ruru mmadụ 7,000 bụrụ ndị esi na ebe ha bi wee dupu ebe ọzọ iji gbanahụ ya bụ ọdachi ifufe mmiri. Igbo bụ Igbo, etu a ka anyị si tụgharịa ma wetara gị ebe akụkọ ụwa n'ụtụtụ a, mana tupu anyị emechie ọnụ chiga azụ na ngalaba agụpụ ụzọ agụpụ ọnụ na ihe ndị a mere anyị isi akụkọ ọzọ. Onye dinta hụrụ akpa PVC n'ime ọhịa dị na Nnewi. Agaghị enwe ngagharị ụgbọala n'ụbọchị ntụliaka. Ndị na-azọ ọkwa onye isi ala Naịjirịa ebinyela aka n'akwụkwọ nkwekọrịta udo. Oke ifufe mmiri atụọla ụkwụ na mba Madagascar. Aha mbụ Maazị Okwi Francis Idey. Ka anyị chiga azụ na agụpụ ụzọ agụpụ ọnụ. Ndewo. Africa Igbo, anyị zuru ka eme. Abum Professor Kingsley Chiedu Oralo Nabi Ifeke Ego Ewi Len Leno Channel Mama Africa na television DSTV Channel 275. People onyere line na ihe onyonyo na Mama Africa Igbo TV Channel 275 DSTV Africa. Ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo, anyị zuru ka eme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV. Ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Mama Africa Igbo TV. Daalụ nọ. Mama Africa Igbo, anyị zuru ka eme. Ọ dị mma, anyị echekataghị azụ
ama m na ụnụ nụrụ ka esi wee tụọ ụkwa ma jaa ya eze na ya bụ akụkọ ụwa anyị kọrọ n'ụtụtụ a. Unu anụgonie unu afụgonie. Ama m nne akụkọ anyị kọrọ o nwere nke kwuru n'igwe na ebe nọ. Oge a bụ oge anyị chọrọ iwepụta onye anyị chọrọ. Abịazie wụfuzi ya ka a ghara ịbụzie onye ahụ chọrọ ịpụta. Ọ bụrụ unu afụgo ndị nze na ọzọ Igbo ka esepụtara ha. Nke a gosiri na ndị okpu mmemme a tụrụ anya na ha bụ ndị ezigbo ndu. Ọ dị mma ka anyị gaa n'iru. Ọchụdeze kwesịrị enwere uru obodo na-enweta n'aka ezigbo onye ndu. Ọ ya bụ ihe anyị chọrọ ka anyị tụlee. Anyị na-akpọ ezigbo onye ndu na-arịọ ndị mmadụ ka ha pụta họpụta onye ndu, mana otu onye ga-asị onweduru uru a na-erite na ndị a apụcha ọkwa ndị ndu a na-asị ndị ndu enwere uru dị na ya. Uru a na nze mụrụ nze mụọ ọzọ ekenekwa m. Uru a na-erite n'igbu ezigbo onye ndu ma ọ n'aka onye ndu buru ibu. Nke mbụ wụ ndị Igbo na-asị na ezi afa ka ego, ncheta ka anọ ife onye na-eme ka ekwe ji akpọ ya ozugbo ya na ọ wụrụ na ewu ezigbo onye ndu ụwa tụ ụwa ya na-akpọ gị apụtasị n'ọkwa mgbe onye a jụrụ ma mgbe onye a chịrị ka ife dị etu a mere. Ịghọtana? O nwere ofu onye chịrị obodo anyị a na-akpọ onye Hausa Let Alhaji Umaru Musa Yar'Adua. Ọ nwụrụ n'ọchịchị ahụ oge o kwesịrị oge iwu a nyere ya, mana onye ọbụla na-ekwu okwu na-ekwupụrụ ya maka na nwa obere oge ọ chịrị na-afụkwara ife n'agbanyeghị na ọchịchị ya bịa bido dịka ọ na-adọ n'azụ mgbe mmadụ a chọrọ ya n'ọkụ mana o meghe n'ọkụ mana ife niile o merụ na nwa mgbe ahụ ọ nọ n'elu ụwa ha ncha niile ife ọ na-awa onye cheta asị anyị na ọkwụkwọ na onye a dị ndụ chịba n'ọka ejije nji wee kpụọ ya wụọ ha ncha ife a na-ekwu na ncheta ka ọ nwụọna mana aka na-echetakwa. Then uru ndị mmadụ na-erite n'ezigbo onye ndu owu. Ezigbo onye ndu nwere ike ma ya eweru na ego nye gị mana ọ ga-eme iwu ma ọ hazie iwu obodo ya eme ka onye ọwụna na-eme ife ọwụna ọ na-eme na-aga n'ihu. Ndị na-azụ afịa azụ zụta ego, ndị na-arụ ọrụ arụ akwụ ha ụgwọ, ndị na-akụzi nkụzi akụzi akwụ ha ụgwọ ọnwa ha, ndị nwekwa n'ụlọ ọrụ a na-arụpụta ife a na-egote ngwongwo eji arụ ife na-arụpụta ndị mmadụ a na-egoru. Onye ife nọ na ife a na-ekwu n'uru a na-erite iwe ezigbo onye ndu. Onwe onye na-asị onye ya achị obodo anyị Naijiria anya kee onye ọwụ na ego kama nọ ịna-anya na iwu emerụ ekpu onye ọwụ na isi ekpụrụ ibe na ọwụghọ ahọrọ ụmụ chi ọzọ ahọrọ ụmụ gbuo ichi nọ ime ife ọ dara onye mgbago ọ banyekwara onye mgbada eme ya etu a udo adị onye ọhụrụ enwebe aṅụrị. Ọ dị mma ihe kwuru n'igwe gbọrọ ihe ewu na-eri dịka unu na-afụ n'ihe onyonyo ọ na-ahụgo ndị a na-ekwu maka ha ndị iche nze na ọzọ. Dịka anyị na-ekwu maka uru ka anyị kọọ ya na akọ ya bụ ntu akọ ya ntu n'isi ya bụ akọ ntu kpọkwasị ya n'isi kpọmkwem n'ihe nwanne m nwoke kwuru iji kwudo ya n'azụ. Uru dịka onye Igbo ka m bịa wenata ya ụlọ gị bụ onye Igbo ga-erite na enwe ezigbo onye ndu na Naịjirịa bụ ịtụ ahịa ị ga-agbapụta ahịa gị agaghị esizie ọdụ ahịa ebe ị nọ na-azụ ahịa ọ bụ ha nọkọta elegaghị ọ bụrụ mgbọsị ị gara ibute ngwa ahịa ịnọghọ ọdụ ahịa gị kpọchiri akpọchi abịa were katapila kurie ya si na ebe esoghị n'ebe kwesịrị ịnọ ma ngwa ahịa gị ma ihe afọ niile ka na-ata n'ụwa otu ntabi anya kurie ya maọbụ ebe i jere rụta ụlọ sụchata rụta ụlọ abịa kurie ya. Ihe ndị a niile bụ ajọ ndị ndu wetachara mana ịhọpụta ezigbo onye ndu dịka anyị na-ekwu
okwu n'ụbọchị nke taa. Ihe ndị a niile abụrụ ihe lara dịka ụhụ ka bịa kewe gị milimili ka onye a o kewe ego, kama na ọ ga-ewepụta atụmatụ ga-enye aka na iwu ga-enyere gị aka imesara ahụ mmemme azụmahịa gị, rụọ ọrụ gị. Nke ọ na-aba abịa ndị Igbo ole nọ na isi maọbụ ebe a na-ewere ndị mmadụ n'ọrụ n'obodo a bụ Naịjirịa. Ewegodoro onye Igbo ọwụ ọnọrọ n'okpuru ndị ọzọ. Ihe ndị a niile ga-ala enweta ezigbo onye ndu na-achị bụ dịka emere nwa nnọsike ka ọ bụrụ ya bụ inweta ikpe ziri ezi nakwa imeta mmadụ ka emere ibe. Ọ bụghị afọ gị bụrụ nke a asị gị mba na ikwesịghị ịnọ ebe a, afọ gị abụrụ onye nke a asị gị mba na ikwesịghị ịnọ ebe a, ele gị anya n'ihu asị mba na ndị a onwekwa ihe mere mmadụ, onweghị ihe nnọọ ihe ọjọọ mere onye ọbụla, mana ele ha anaghị anya asị mba na ndị a abụghị ndị ezigbo, ha bụ ndị nke abụrụ ndị nke ọzọ, ekwesịghị inye ya ọkwa dị etu a, ekwesịghị ịnọ ebe dị etu a. Ihe ndị a niile bụ ihe anyị na-elebara anya n'ụtụtụ a, na-asị na ekwesịrị ka anyị họpụta ezigbo onye ndu. A na-ekwu maka ezigbo onye ndu. Ile anya a na-asị na ihe yiri ibe, a na-asịkwa na o nwere ihe dị iche. Biko, o nwere ihe dị iche, ị ga-akọwatụrụ ndị na-ekiri anyị ihe dị iche na ezigbo onye ndu nakwa ajọ onye ọchịchị? Ezigbo onye ndu na ajọ onye ọchịchị ha bụ ọwụ ofu ife ka ọwụ, kama nọọ ịma nọọ okwu Igbo anyị na-ada anyị na mbem obodo ọkwa mba na-asụ n'onu n'onu. Ọchịchị na ndu bụ ofu ife ka ọwụ. Na ịbịa n'ihe abụọ anya isi ezigbo onye ndu na ezigbo onye ọchịchị Igbo, maka na onye kpọrọ onwe ya onye ọchịchị wụ nchigbu maka etu afọ ahụ si wee da ọchịchị. Ụfọdụ na-ewe nọọ to rule people, etu ndị oyibo si akwe ọsị nọ to rule wee wee ọchịchị, mana ndu wu to lead etu oyibo si kwue. Ya na ị na-anya ọchịchị iwu ebe mmadụ na-awụ onye ọchịchị na-awụ onwe ebe ọ edugide ndị ọ na-edu ebe ọ eru iwe wee ya ọ wụsa ha ebe a gafere onwe gawa ndị ahụ wụsara agụụ na agụụ ọgbasa ha amabịa agụụ na agụụ ọgbasa ha. Mana onye ndu dịka nsi were ọkụkọ wee maa atụ, onye ndu uwe ya na-edu etu ọkụkọ si edu, maka ọkụkọ chịrị ụmụ na-aga ọfụ nne agụụ nagodo agụ ya, ọ tụọ ya ọ tụsara ya ụmụaka ha na-eri, ụmụ ọkụkọ ụmụ ya ha na-eri, ọ na-enenezi ha. Ọ na-agakwa enwe nke pụta afọ ife jebe ebe ahụ ọ gbarụ jee ka ọ maa na ife ahụ onye agha na nke ahụ na-achọ ịtụ ọwa ife ga-eri ya ka ọwa ife dị mma iri. O suo ya ọnụ ọwụrụ ife dị mma, o buru ya pụta na ebe ụmụnne ya esori tụsaa ya. Ife niile ọ na-eme ewu maka ọnya ife dịrị onye ndu. Ọ na-akụzikwara ya eri na sọgụ inweta wenata n'ụlọ. Ịghọta na ọnya ife a na-ekwuru onye ndu. Onye ndu uru dị ife dịchakwa na onye ndu ji dị iche na onye ọchịchị iwu na onye ndu ya na-edu na-agbazi ọnọgidekwa onye ndu uwe ezigbo onye nkụzikwa ọnọtụkwa kụziere ndị ọ na-edu, maka mmadụ anyị emechi ife niile iweta n'ọchịchị Naịjirịa. Onye ndu onye isi ya achị Naịjirịa anyị kwesịghị imecha ife niile n'onwe ya, kama na ife anyị na-ekwu ka ọ mara ife niile ahụ ọ chọrọ imenụ, ndị ọzọ na-emegodi ya ọ mara. Ọ pụta ọsị na anyị kwuru na anyị egote ụgbọala abụọ nye steeti niile nọ n'obodo anyị Naịjirịa, tikwarụ isi anawa Abuja. Onye ya ejego enu o jego ya ọ pụtakwa nene mara na ụgbọala abụọ aha anyị kwuru egozikworo ihe ekekwara ihe taa esi wee kwu na ọ wụghị ikwuo na ego ụgbọala abụọ ka steeti 36 enwe na obodo ya Naịjirịa wita isi anawa Abuja. Ikwucha ya na-akpuo onye nyere ego eje goru họrọ ụmụ chi ọzọ họrọ ụmụ gbuo ichi, ogonye ụfọdụ abụọ ogonye ụfọdụ ofu gonye ego edo ụfọdụ ego ndị ọzọ mgbe ahụ esi niile ikwuru si goo mana ikwuru si goo mana ije ezije nne na-echọ isikwa akwụsị mee ka esi wee mee ọ ife dị iro ezigbo onye ndu. Ọ dị mma. Ebe a ka ọkụ nyere ebe a ka a ga-awụsa ọwara na ihe mmemme anyị n'ụtụtụ a. Ile anya ọ fọrọ naanị nkeji asatọ ka ọ ga elekere 10 na-achịkọta okwu nne mara ma o nwere ihe ga-atụ ị n'okwu a ka anyị nwee ike iburu egwu naba. Ihe nchọ ka nkụwa ọ dị ka ndụmọdụ ka m chọrọ ndụ ụmụ nwaanyị ndị ihe
otu a m gwara gị na ụmụ nwaanyị apụta na ya aga nọ na ya adịbe ihe apụ ebe anyị kwesịrị ịga ọnụ pụta akụ ọ ga-atụrụ aka ka anyị nweta ezigbo mmadụ n'afọ kara aka ọnụ pụta ka anyị nweta onye ga-achị ọchịchị ga-enye enyi mmasị n'ebe ezinụlọ ọgwụ ka anyị nweta ihe anyị ga-eri nweta ego niile anyị chọrọ ọ bụrụ ka anyị na-anụkwa di anyị ọgụ mgbe niile maka ego anyị tinye anya kịta mmepe anya weta ezigbo mmadụ ga-ene ya ọfụma ga-achị anyị ọfụma ọya ka m nwere ọ dị mma gị makịrị anyị eze Chudo anyị na-achọrọ ka ịchịkọta okwu a ọkachasị ndị ntorobịa ndị okorobịa ọnụ ka m chọrọ igwe okwu a ndị okorobịa ibe m enwere ụbọchị karịrị akarị iji wee gbaa futbọọlụ nke anyị na-eji ezuwe ike na mgbede na izu ụka ka anyị wepụ futbọọlụ n'ụbọchị nke nwanne echi ya ka hapụ ije ịsọmpi na nwanne echi ka anyị wepụta PVC anyị wepụta oge jee n'oge ọwụkwọ na nwere PVC wee ewu na-etu na akwụkwọ nọ inwe nya PVC iwere jee n'oge na Satọde jee tụọrọ onye dị mma. Ọ dị mma n'ebe a ka akwụkwọ nyere ebe a ka a wụsara ọwara echikwa ka ụbọchị anyị ka ga-echigatakwa azụ ịpụtakwa isiokwu ọzọ ga-enyere anyị aka na ihe gbasatara ntuli aka anyị chọrọ ime nwanne echi n'aha gị bụ onye ọma kiri ya nakwa ndị niile kpara anyị aka n'igwe ana m asụ unu demedem aha m ka bụ Maazị Okwe Francis Idenyi. Ọ dị mma ka ọ dị n'echi mgbe anyị nunu ga-ezutekwa ọzọ n'oge agụpụ ụzọ agụpụ ọnụ bụ nke a ga-ewetara gị n'ụzọ ụtụtụ echi ma ọ elekere 9. Ndewo.